Okemba, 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 I would like to introduce Igamata na Afribo bagwe ndi bogweze Ibamaka Ibamaka Bichuku kasire Ibamaka Joy Ibamaka Telefoni Ibamaka Joy Ibamaka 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 ụmụnne m na nna m ekele m unu ndewonu. Eji m n'aka na anyị pụtara nke ọma taa. Ọ tọkwa mụnwa enyi unu nwanne unu Oriakụ Ngozi Nwosu, anụ kpọrọ nkụ na-eju ọnụ, otu onye eji eje mba, ofu onye a na-asị unu abịarula. Ọmụ ya kpọtụwa ebe ọbụla nnọ ihe ga na-akpọtụ amaka ọjọ. Anyị ga-ebi dịka otu m si wee gwa unu n'oge gara aga. Anyị nwekwara ndị Igbo n'ọtụtụ, ha bara abara wee juru ejuru, ihe dịgasị iche iche ka ha na-eme. Ọwụkwanụ ndị niile unu hụrụ n'okporo ụzọ na-ere ahịa ka unu ga-eche na ha awụ ndị ohi. Nke ahụ ka m na-ewetara unu taa. Soro unu m, unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Igbo ndị ọma na-ege ntị, dịka otu m si wee kwuo, ọwụ mmadụ niile unu hụrụ n'okporo ụzọ na-ere ahịa, ụmụazị be anyị na-agba mbọ ka unu ga-eche na ọha awụ ndị ohi. Enwere m ọtụtụ ndị nọ ebe a ịgbakwa unu na Igbo juru eju wee bara abara. Igbo bụ ndị eji eje mba, Igbo bụ ndị eji eme ọnụ. Enwere m ụmụ okorobịa na-abụ nọ ebe a ga-akọwara unu onye ha wụ, kọwara unu ihe ha na-eme, kọwara unu otu ha si were gagide ije were gata otu ha dị taa. Biko soronụ m. Ndewonu. Chukwuemeka James, biko kelee Igbo ndị ọma na-ege ntị. Igbo ndị ọma nwe ndewonu. Ha anụla ya. Ngwanụ Alakwe Chigozie kelee ha. Ndị Igbo ekenekwa m unu. Ọ dị mma. Ihe m chọrọ ka unu kọwarụ ndị be anyị n'enu unu anya ugbu a bụ otu unu si wee jegide wee wụrụ ihe unu wụta, ma ụdịrị ahịa unu na-ere na otu unu si agba mbọ. Aga m ebu ụzọ asị Alakwe kọwara ha ihe ị na-ere, onye bụ na otu isi wee jete. Okay. Nye nele bụ motor spare parts na to servicing parts. Ọ chọrọ service moto ya ma ego moto ọfụ ihe eri ga-enyere isi n'ime ya bụ ha esighị echenji ya. Moto ihe ga-agbanarị ka moto ghara inwe nsogbu banyere engine. So onye agide moto ruo 1 month, ichenji ya, gbasa ya oyi, chenji si ihe dịsi n'ime ya. Ọ ya bụ ihe na-ere. Ngwanụ Chukwuemeka, ngwanụ. Ihe mere ngwa fon, ngwa ekwentị
ihe gbasara ekwentị niile ka m na-ele ihe eji emeta ekwentị mma maọbụ nke mebiri emebi egota chenjie ya ka ọ dị mma. Ya bụ ihe na-akọwa kịta bụ ihe niile gbasara ekwentị bụ ihe ị na-ere. Nke nwa bụrụ ihe niile eji eme moto ka ọ gaa nke ọma bụ ihe gị nwa na-ere. Ngwa kọwarụ na Igbo ndị ọma na-ege ntị, kedu otu unu siri wee gata ya? Unu anọkata bilite wụrụ onye na-ere ya bụ ihe ka unu ezutere ya n'ohi? Kedu otu unu si wee gata ya? Anyị chọrọ ịma, maka na ọ na-adị mma ka ndị be anyị mara na unu na-agba mbọ, na ọ bụghị ekete n'ike, ọ bụghị ihe eche na unu bụ ịma na ha na-adị eche na ndị niile ha na-ahụ na-aga n'okporo ụzọ na-achọgharị ihe ha ga-eri n'oshi ka ha na-ezu. Kọwarụ na ha otu unu si wee gaa. A na-adị mkpa ka akọwaluo egere ntị ọfụma. Finish nọ village weto, so ka finish secondary school, so ndị ịgba bọ ya na-abịa. So my senior brother gwago m that na finish secondary school na mụ na ya na-abụghị anọ. So onye bịa bụ nsị ya na mmadụ aga. So finish secondary school bịakwute ya, ọ bakwa m ahịa ya. Ya ndị ya gwara m bụ na ọka mụ na ya nọ mmụta ahịa ya. Adị ma ịgụcha secondary school, anyị na ịgaba fọda, ọ bụ na ịgaghọ fọda ịchọ onye ọzọ ị ga-eji gaa ebido ndụ gị. So ebe a ka esi ama mbido nwoke. So nsoro ya na mụ ya asọ mmụta ahịa ya ka ya bidoro m nke mụ. So nsoro ya bịa 2008. Azụgide ahịa ruo 2013 December. That's 5 years. I now know. So mkpọ my parents with my brother say tọrọ m. So ka mmanya na-ekwu ebe m nọ, ka mmanya ebe m kwụ akwụ. Ọ sị na onwere ihe na-ekwu maka mmụọ ya na aṅa ntị. Mụ paakị akpa m tinye na moto ka anyị naba, si na adị m aga shefu obu moto anaba. So adịjụọ m ego njiwa ahụ December ejigo m ya pịara isi egwọsị gwa n'oringo. So ego adịrọzi, so na-aga ego adịrọzi. Chukwu eme village march anyị na-agba, anyị bụ oke ọbụ each person ekete 7,000 mgba moto chete Lagos. So I know go meet before kwebu m kwa shop nga the person disappoint ya. Anyị ka abụ m ma arịọ mmadụ ihe biko kama strong ba ka m ga-esi chi ezi azụ upon my stubborn ekweghọ m ihe. So nga kwuru landlady nwe our line modukpe ana ama ya ama. So nwebe m full space nga kwuru ya sị na m ga-akwụ ụgwọ 2 years. Nkwụ ụgwọ 2 years jiri aka m gote block ewere overnight. Eiti abalị ka eji do ya dị n'eze nkụọ zinc tinye do ozugbo nje chiefo n'ụtụ ọfọ ya si line na mma na line ya na ga-anapụ m ya. And anyị nwe union na line ejekwu dị whole line si mbata na shop ya ebunyezi ndị m ahịa na ba dị ojebe adị ego adịghịzi m n'aka m ga-eji bidozi dị ya. ka m jukanaga tupu ị nọkọta abanye n'ihe a ịmụhụ dị amụma ncha ma ncha mmụrụ ya nụ ka ị na-akọwa ya. Mmụrụ ya nụ mụsị ya nụ ka m bidozie ma onukwa ọzi adị mụ ha n'ojugo n'aka I go certify with him. Ya bụ nwanne gị nwoke kpọta gị ozugbo. So from there I'm below husband na line ndị cash shop nyesi my number, that radio bus stop nyesi my number oge mụ na ya nọ. So ego moto kpọọ m na phone mbịa wetere ya fire extinguisher si coach futomat achọ i-service moto before elesi customer nwete ha the part. So chukwu eme from there ozi na-ebuye ma ha na line. So megideze the thing hotgide na line nwetezi ego na-agbasa ya yọtara nwetezi ego gazi na trade fair side my two ebe na-eje egote dị ya ya. So mba adọghị mụ na brother na ọ na-edije m ebe a sometimes ndị godi ala 3 times. So mmadụ man ọ na-ejigo ha na nke ya. So nji 20,000 gaa nye the man kọwara ya before na akọwa ya sef my brother abụọ ma agwago ya na mụ na ya n'ọzọ kọwachara ya si anyị ma ya 30,000 nye ya the 20. So onye m 1 month
iji ere irecha iweta Yeah. ego. So but I call my mother on phone from village. We send them 10,000 from Manjo. Nne bụ nne. So nzokwa ya 3 months send the other one. Kwụkwa ụgwọ nke ahụ. Now I get my shop. Na-agbakwa mbọ. Na-agba mbọ. Ọ dịkwa ka na-eme. A ga na-eme nna, a ga na-eme na ịnwago. Ngwa nna, achọrọ m ịnụ nke gị. Esiri m n'aka nwanne m nwoke nke m tọrọ mụ ahịa oge m na ya nọ n'ụbeghị nwaanyị den. So anyị nọọkwa na-eme tupu ọ nụzie nwaanyị. Osisi ya na ya ga-enyezi m ebe m ga-anọ, na ya ga-achọrọ m ebe m ga-anọzi, na m abụghị agadi, na m abụghị nwoke. So o wee chọzie m ebe m nọ na-elezi ahịa nke m nwa, na-emezi nke m nwa, wee bikwara nke m. Ya bụ na kịta ị nwere ebe ị nọ na-ere ahịa, mana ibugo ụzọ wee mụọ ya bụ ire ahịa. Ọ na-aka ya ka m mụrụ ya na mbụ. O wee wuru na maka na ọnụgo nwaanyị, o wee duzie gị nwa wee sị gị sọsọ gị nọrọ, i wee nọdụ na-agbakwa mbọ. Ọkwa ya ị ga-agbagidekwanụ mbọ otu ụbọchị gị nwa ịzụkwa mmadụ. Ọkwa ya ịzụchakwa onye ahụ, ịnụkwa nwaanyị nke gị, ọ na-agakwa. Ngwanụ ka o si na dị, Igbo ndị ọma na-ege ntị, unu anụgonu ya, unu ahụgonu na onweghị ụzọ esiri wee jewe Ọnịcha dị nso, na ụmụ ndị be anyị ha na-agba mbọ rinne. Biko Chigozie na Chukwuemeka, achọrọ m ka unu gwa Igbo ndị ọma na-ege ntị kedu ihe unu chọrọ ọ ga-abụ emere unu obi adị unu mma. Dịka otu ị kwuru, ị na-agba mbọ, agbashi mbọ ike, igosigo na ihe ị kọrọ, igosigo na ebu ha ofe ogiri, na ịbụ onye bụ akwado gị ọfụma, ị ga-emekarị otu ahụ ka ọ dịkwa. Achọrọ m ka unu wee gwa ndị be anyị ihe ọ ga-abụ emere unu, akwado unu, obi adị unu mma, ọ na-aga. Ihe dịdị ya wụ dat na ihe anaghị ha nọkọta na fụ onye ga-ewere ego bunye gị. Fana obi nke m, onye m nnukwu ego dịrị m oke, ọ ga-amasị m ịga aside country na-atụdata ya. Kọwaa ya ọfụma maka ịmahụ ndị na-ene gị anya na-ege ntị, maka ịma na ndị be anyị nwere obi obere. Otu aha hụrụ na ị na-agba mbọ, ịkọwaa ya otu isi wee chọọ ọfụma. Ugbu a enweghị ike, enwere ike otu onye akpọ n'ekwentị si nwoke a kọrọ ihe dị otu a, achọrọ m ịhụ ya. Kọwaa ihe ị chọrọ ka emere gị ọfụma. Ọ dị mma. Like mfụ ego enye m nnukwute nnu ego, ọgwa m na azụpụta ntu abata ọgwụmọgọ na nga akwụ ya. Anyị mfụrụ anyị 20 million na mmadụ nye m ya, nga mmago ahịa m ga-atụ na aga muvuru m ga-eme ntụlata ya, stori aha dị na ya, ọ ga-adị na kọntena nye m dị mọnụ. So mụ na ya ekwuo, ọ biznes ka a na-eme eme. Mụ na ya ekwuo nga ntụlata ya, ọgwa mgbe m ga-akwụchi ya azụ, nye ya nke ya, nwụrụkwa my own gain. Igbo ndị ọma na-ege ntị, unu anụgono Chigozie, ama na ka o si na dị, anyị ga na-ekpe. Ngwa nke mụ abụkwa nyemaka ahụ, mfụkwa onye ga-enyere m aka ka ọzọ ihe gbasara ngwa ekwentị a, ọ dị mma. Mfụkwa onye ga-enyere m aka ka m kwụrụ ọfụma na ahịa ahụ, m ga-ala ikuku ya, mmechazie mụ ntonite mkpụrụ ọfụma, nyekwara ụmụnne m ọzọ na-apụtazi aka. Ọgbaka unu ahụ na n'ihe a na ngwa na ndị be anyị na-agbakwana mbọ, ha na-agba mbọ rinne. Unu anụgonu okwu Anakwe na Chukwuemeka na ha chọrọ onye ga-agbatara ha ọsọ enyemaka.
ọ bụkwanụ nke na unu nyere ha aka na ha ga-ewere ya wee ego wee rie mba nọ tomato Chigozie n'ebe o kwuru ọsị otu ọbụla unu si wee chọọ ya unu anọkọ unu akparịa ya unu ekwete o wee wụrụ ihe ziri ezi biko ṅaanụ ha ntị mana unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa Igbo ndị ọma na-ege ntị dịka nsi wee gwa unu enwere ụmụ nwoke anyị ndị na-agba mbọ rinne ndị nke izizi akwụgo ndị nke abụọ bụ ndị mụ na ha ga-ekwu okwu gbasara otu ha si wee na-aga ije ha wee na-agbasi mbọ ha ike na ana Ogbonna ya Udemezue kene ndị ụnụ Igbo ome kene ụnụ Ifeanyị obodo kene ndị ụnụ Igbo kene m ụnụ ha anụgokwana ya ihe m chọrọ ka ụnụ kọwaa ugbu a bụ ahịa ụnụ na-ere na otu ụnụ si wee bido na ihe ụnụ hụrụ n'ime ya ihe m kwuru ugbu a o doro ụnụ anya kọwarụ Igbo ndị ọma na-ege ntị ahịa ụnụ na-ere na otu ụnụ si bido onye ga-ebu ụzọ ọ bụ Ifeanyị ka ọ bụ gịnwa ka o si wee mee bụ ife na-ere wụ gas before m zụọ afịa gas oge anyị na-aba ka a mụrụ m nọ na my parents bi a na-ekwu ma ga-ejekwa bọọ ma na ama nje nsị na nsogbu adịrị ebe ọ na ọnya maka a ga-eji wee bido ụwa na nsogbu adịrị ngụcha secondary school bewa boy the person bịa boy na nke ya mara m ya ị mara onye bịa na nke ya n'obodo a ọ bụrụ the same village mana ọ ka anyị wee bara onwe anyị uru ka m ji wee pụtawa afịa gas ya ka nka na-amụkwa luo kịta anụ ihe njikwa bịa afịa gas abụrụ ka m dị nzuzo bụrụ ka ọ ka m mara ife ka m soro na ife a na-eme ọ dịgo dịka ahụ one iji wee mụba ya bụ afịa ebe eye ofu mgbe arọ na ise ị ka na-amụ ọrụ ị nọbeghị n'aka mba ị ka na-amụ ọrụ ngwanụ unu anụla na ya ka m nụnụ nke gị nna nke m nwa bụ na ịma anyị na-aga school na village ya rukwe on this time ụmụaka agbapụ na village bịakwa taa ka ahọzụkwa ego anyị abịakwa anyị ahọzụkwa na go slow nakwa biko ka m jụ ifi ọ gịnị bụ asụsụ ị na-asụ họsụla ọwụ Igbo ka ọwụ gịnị aga m aga iwu gịnị bụ họsụ nke a bụ gịnị a na-akwa m anụ nke ahụ Igbo ka mụ na ụnụ na-asụ ka anyị na-asụ ya bụ Igbo na-aga anụmanụ anyị bịakwa hold up ụzọ anyị bịakwa chọọ ego onye ọrụ anakwa ụlọ banyekwa skuul agbachikwa again anyị abịakwa otu a ka anyị zize onye ọrụ gụpụtazie skuul anyị anọzie na Lagos na-achọ ego n'ụzọ ọgwụcha m n'onu ya bụ ihe ị na-akọwa ugbu a bụ na ị na-arụ ọrụ a mgbe akwụkwọ mechiri n'otu isi wee mụta ya ịnọ n'obodo akwụkwọ ụlọ akwụkwọ mechie ịnata ebe a bịa mụọ aka ọrụ ị na-achịkwa mgbe iji wee gụchaa akwụkwọ ị wee batazịa wee werụzie nke a ọ bụrụ aka ọrụ gị ugbu a ihe ị na-akọwa ya nwa onwe n'otu ihe dị o nwere ihe ọjọọ ị hụrụ na ya ma o nwere ihe dị agha ị hụrụ na ya bụ ọrụ
ka ị nọ na-arịa onwe ihe ọjọọ m hụrụ na ya ihe ọjọọ m ga-asị na hụrụ na ya bụ na ndị ike anyị na-enyekwa anyị nsogbu so obere gị anyị ga-azụtakwa egidekwa gị anakwara gị ya ndị ole bụkwa nke a biko nna ndị a na-arụ fashọn ọrụ ndị ha nọ n'okporo ụzọ ya bụ na ndị ụmụnne ndị uwe ojii nsogbu adịghị ọgwụchago ya bụ ihe ị hụrụ bụ ihe na-amasịghị gị n'ọrụ a ya bụ ihe na-amasịrị m amụwa ọ bụrụ na ụzọ a dị mma n'obi ya bụkwa na ego dị mma apụkwa na dị ụzọ bikos mụnwa ma nna onwe na dị ụzọ si na ebe a ka m ga-achọta akara aka m mfụkwa ọrụ ọzọ m ga-arụkwa dịka gịnị dịka biznes biznes a na-efute efute mbanụ ya ga-ekwu ka m na-emeghị nka ya hụrụ nka ya ka m ga-eme maka na ọtụtụ mmadụ na-ege ntị ihe anyị na-ekwu onwe onye chi inyere gị aka ị ga-ekwu biznes dị n'ụdị dị n'ole na ole ma ịrụghị nke ịrụọ nka gịnị bụ ihe nwa so m chọrọ ịmụ ọrụ m chọrọ ịmụ bụ ịrụzi like ịrụ fon ya bụ ihe site gị n'obi ọ bụghị ọrụ anyị ịnọ na kịta bụ ihe nọ gị n'obi mba ọ dị mma nna ka nna anụkwa gbuo nke gị so ọ dị ka ụdịrị nsi wee kọrọ gị bifo a na-agakwa n'iru ije agha ka m nọzikwa ife anọ na-emekwa ya dịka adị eme ịma ndị Igbo tiri n'isi na nwata bịa ebe ọ na-amarụ o jiri ofe ọkpa kwụrụ mmụọ ewerekwa nwayọ na ofe rọrọ arọ ga-emecha zuoro m nri ezigbo nwa ka ị bụ so ya bụ otu ọkpa ka iji kwụrụ kịta ka iji otu ọkpa na eji m ofu ọkpa ka ị ka jikwuru ije a na-agawa ike luo olukwe n'isi mmiri anyị wa wee bidokwa nke anyị wee dowakwara ya na mma mana ahịa ị mụrụ ugbu a ọ dị gị mma n'obi ọ dị m mma n'obi ọ ihe ị chọrọ onye waga m chọrọ wee ruo n'isi njedebe o nwere ihe ị hụrụ n'ime ị na-achọghị ụra ife ọjọọ dị n'ime afịa m mụrụ dị afịa dị mma dị na ọda ke owekwudie nwanne m batara na mụọ ya ọ ga-adịkwara ya na mma ebe a mụnwa na ụmụ m mechakwa ya ego bịakwa ntren ụmụnne m ọ bụrụ mmadụ niile ga-agbacha bọị ụmụnne m eje akwụkwọ na-emekwa ọfụma ọkwa ma ọ bụrụ na ha chọọ ije akwụkwọ nsogbu adịghị ihe mere na ọ bụ na Ogbonna ya na Ifeanyị unu ga-agwa n'Igbo ndị ọma na-ege ntị ihe unu chọrọ adị ama maka ọtụtụ ndị mmadụ na-enene ihe a anyị na-eme onwe otu ha si wee chọọ ịgbata ọsọ enyemaka ka ha nwenwe ike inyere unu aka gwa na ha ihe unu chọrọ ihe mụnwa chọrọ bụ na afụkwa ego mụnwa banyekwa ntu accessories mmewekwara biznes bụkwa n'ụzọ mfụkwa nnukwute ego bido dị biznes ya bụkwa na dị ahịa suturu nkụkwa onye ahụ dị ego bak ọ ya nwe ihe chọrọ ka emere m ụmụnne m na-anụla anụnụ ngwanụ Ogbonna ya gịnị ka ị chọrọ nke mụwa bụ na biznes m na-eme ekpere a na-ekpe Chineke dewe mmadụ ndụ na-arụ isi ike ihe ọ na mmadụ chọrọ n'elu ọ ga-afụkwa ọfụma so owe ka o si wee mee mụnwa na ụmụ mma alaikekwa onye na-anụkwa onu ahụ ebe a nọ na-ekwu okwu na ọ na-anụkwa ego ọ na-egekwe ntị na-anụkwa ife m na-ekwu a sị na ndị Igbo tụkwara ilu again si na nwatakịrị na-eturu aka ebe aka na-eruro emechakwa o wetukwa aka ya ka o si wee tikwa ya place ma aka rowo n'iru yes oge nke m rukwa
Chineke nna hazikwara m ọfụma odere nsi wee chọkwa. Ya bụ ihe na-achọ ịkọwa bụ ụkwa ruo oge ya ọ daa ọ bụghị ilu ahụ ịtụrụ ka ịkara ịtụ. Mba ụkwa ruo oge ya ọ daa ya bụ ihe ị na-ekwu bụ ka Chineke nna gọzie akara aka bụ ihe itinyere aka ka ọ gaara gị nke ọma n'ihi na mgbe o ruru oge nke gị na ọ ga-adịrị gị na mma ọ bụ ihe ị chọrọ ọ ga-adịkwa n'otu ahụ. Igbo ndị ọma na-ege ntị unu anụla ya n'ọnụ ụmụnne m, biko lee n'anya gbata n'ọsọ enyemaka n'ihi na onye nyere nwanne ya aka ọkwa ihe ọma na ọwa ihe ọjọọ. Unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Igbo ndị ọma na-ege ntị dịka nsi wee gwa unu na anyị jukwara na-eju wee bara abara. Anyị nwekwara na ọtụtụ ndị okorobịa na-agba mbọ. Nke izizi abịana ha pụọna, nke ịbụ abịana, ndị abụ ndị nke ịtọ. Soronụ m ka unu nụ otu ha si wee gaa. Kenneth Onyebuchi, biko kene ndị ụlọ. Ndị Igbo mama nụ. Chimere Ugwu, kene ndị ụlọ. Ndị Igbo ekene m unu. Ha na-anụ. Achọrọ m ka unu kọwara ndị be anyị ndị ụlọ ụdịrị ahịa unu na-azụ ka ha mata. Unu akọwa otu unu siri bidie na otu unu jedebe. Kenneth bụ ụzọ. Ma nke m ka m si wee bido otega aka m bido tawa ya ahụ. And ka m si ata ya ahụ. Kenneth chekwa ka isi bido gịnị? Atawa ahụ zuwa ahịa m na-azụ, ahịa glaasị m na-azụ na. Ị ga-akọwa bụ ụzọ kọwaa ahịa ị na-azụgodu. Okay, m na-azụ. Tupu ị na-akọ ma ahụhụ osu ya ma uru osu ya. Okay. Ahịa glaasị ka m na-azụ na. Anoge m bido zuwa ahịa glaasị 3 years ago. Oge nsi Abuja wee gbagote obodo a. So mụnwa ma Abuja ka nọ bụ azụba ahịa. Na-azụ ahịa akwa, enwe m shop na-azụ ahịa akwa na Abuja. So through that oge Rufai na akwadisi shop mmadụ. Eso na ndị amụ ndị Rufai kwadiche shop ha na Abuja. Ya bụ chere Kenneth, ị na-akọwa ugbu a bụ ọwụkwụ ha ahịa ire ihe inyo anya ka ị mụrụ. Mba. Kọwara anyị ọfụma anụmanụ. So oge m bidoro na Abuja m na-azụ ahịa akwa. So Rufai oge that oge a na-eme demolition some villagers na Abuja. So shop anyị so na shop akwarisiri. Because ga na-eme akwarisikwa ya mechekwa ijekwa another village ebe dịkwa ndị Igbo anyị nọchakwa. Achọkwara gị one place gụnwa etinyekwa isi ebe ahụ wekwere nke ji na-ama na-ejikwa. Ọ naghị eme like 4 or 5 months ebukwere katapila batakwa bịakwariche shop mmadụ. N'ebe ahụ ọzọkwa? The same view ahụ ọzọ. So ike a ka anyị megidere uze one day anyị wee ebe anyị nọzi anyị nwetazi ebe anyị na-anọ anyị dị 3. Ka those 2 boys m na-anọ ọkwa ndị be anyị ndị Igbo be anyị. But ha nwechiri shop abụ m ụzọ na Abuja tete. Ha nwechikwa shop na another side, other villages. So ebe anyị nwetaziri asị n'oke na-eme na anyị ga-arụkazi shop ọnụ because nke ọzọ na-azụ ahịa foam, nke ọzọ na-azụ ahịa electronics, mụnwa na-azụ ahịa akwa ụmụ nwoke. So ebe a ka anyị nọza manage na wọtazi na ihe na-adịzi mma. So one day anyị nọkọta n'ime abalị mmadụ etiri mkpu bịa na ya adịsị na ọkụ na-agba adịghị because eji were the shop plank. Ọ bụrụ block aja ọ bụrụ block cement ọ plank arụcha plank. Anyị achọ ndị ugwu na-ehi ebe ehi na-adịghị shop. So ndị ugwu anaghị ebe agbata na ya dasị anyị ọkụ na-agba the shop. So before around 2 o'clock before I reach that place I go in na foam na ọkụ ba na foam like this every go this turn to the fuel. So the thing were busy like that. So akwa chipụta na shop mo ero the jeans to jeans no self. So ọkụ gbachaziri the shop agbachala mụ na as a village. So no get na village
we so pounds ya na mu ama no na uno like this ade ka mu aje chogode ngeme ebe ozo because Abuja abụrụ ebe mmadụ ya eji si na ebe a ka ije chọwa ọrụ ma ọ bụ na ibu onye jere akwụkwọ ije chọwa ọrụ ebe a ka ị nweta ọrụ beta Lagos ka ị bịa ebe a ka ị nwere ike ifugoro ya na-agba mbọ bụrụ iri ga na-erigoro nri ofu mbọsị so mụ wee nara ego moto bịazi Lagos bịa miteze one of my friend kọwasịara ya onye ka wee chọrọ m 5,000 naira so onye ahụ enye m 5,000 naira so no na week ka anyere m ka mgbagodo mbọ si amba na so ba na chukwu no yere moto chukwu sa no yere m na ngenwete ego anyị so we bi da ha glass gote ma watch na ya bụ mgbazi ka onye ahụ mgbaziri gị o binyere m ego onye bụ mgbazi o binyere m 5,000 no a week ka anyere m ya nwa na onwe ya na mma na nwa na onye family man na achị ụmụaka anyị azụ nri so and ota ono be kwa ka nedine aba ndine niru passage ya nwe ebe mane ya no na passage ya niru passage ka ne because of war room uti ya na nwunye no me ya nwe hukwedo onye ma na no onye mma so mu awe bido reweze editi reweze gote glass inyanya na ka na agba n'aka we na manage na ere chukwunye kwa maka that week nwetekwe the money nye ga osima no bro na asim no week but ebe ọ na me nwete gị na so gbado ịmago ọ nagoro mbe ga nagoro o gosiri na ị na-agbasi mbọ ike ya nwa no we size m oke na so gbado any time need kwere obere ka abịa m nsa na mụ anụ ome nego oge megoro m itozi me mụ anaghị ekpe ekpere ka man ya ebi m na ọkọchukwu nye m ka na-ebi ekwe onye ọzọ okay water si na ọya ihe m needed for God to do me ihe m chọọ ka Chukwu na-emere m so si then jikwere the oge nyezire ego ahụ ya ekwu ndị n'aka 3,000 so was it the 3,000 naira when I manage ụbọchị na-agbazi mbọ erutekwa today sikwa na na-erikwa nri so iji ụwa m dị ahụ ngwanụ Chimere ele otu gị nwa si wee gaa nke m ahụ after na mmechara school na village mpụtazi ebe a Lagos maka na ma family na ha bi ebe a Lagos mụ na ha nọkwara from there ha sị na aga amụ ọrụ nsa na aga m amụ na ọwụ business ka mụ amanye so from there mụ ajezie nke onye na-anụ my senior auntie mbi na Ịbafụ after na m gara ebe ahụ nnọkọta n'ebe ahụ ịma na onye a ya na-azụ ahịa ahụ spek so gịnị bụkwa spek biko nna bụ n'oge gba anya nụ gogbo anya ya bụ spek anya nwe o nna ọzọ sị na a ga-ezi m ahịa oge gba anya onye soziara pụta ebe a ihe Monde pụta ebe a na-akpọ Okpebi so anaghị anaghị egogo ya ego na nke wama na-akpọ Isaka na Ọjọta okay anyị pụtazie enwere ranges ya dị ahịa otu ha na-asị eme ya mụ amakwa na enye ya by then ịmụ ọnụ ya mgbe ahụ ka ọ bụ na ịmụghị ya chacha mgbe a ka nna amụnụ ya ọfụ na so o mechaa ya otu ha na-asị eme ya sị m ngwa ka m bụ bido gbawanụ mbọ na ọrụ ebe a ka ha na-adị ya agba mbọ mụ abidokwa agbawa mbọ gbakọta mbọ after oge ahụ ụbọchị ahụ ọ gachara ọ sị m na ahịa na ọ dịkwa ga amụ ka ama anya ya nsa na ọwụ Chukwu na mama ọkwa ahụ okay from the next days ya mụ bidokwa agụọkwa n'aka m because otu ahụ na range ya na mụ na-enekwa ya anya otu ahụ na-eme ya so mechakwa na the next day mbanyekwa ụzọ bidokwa agbawa mbọ very how the let me ihe 1 year like that mo meet is in the 419 na Banglo Lekpan asem na ha ga-eme nka ya bụ ndị na-egwucha ndị ya nwụrụ ndị wayo no so na nwa afia ndị ebe a ka ihe mụ na-eme business ya ngwa na ọkwa ahịa oge gbanya ka mụ na-azụ asụm oke na ọ ya ka ha ntụnatara na iwe dabanyere ha n'aka so
obere 150,000 ndị gụsara na bank nwa gezia ga woro ego ahụ ka m were ya bịa ebe a na ha mechaa ihe a ga-eme na mụnwa ga-afụkwa ego na enweghị ihe na-eme nwekwara ya wee ego kakwaga nye ha asị m ka mụnwa cool down ka m bịa echi na ihe ga na-eme otu ka m gakwa echi ga-afụkwa ndị a nwee ndị fụrụ ebe ahụ ndo mbere akwa natawa ụlọ ga gwa mma m na mpa m si a na-ekwe otu esi dị asị m na m enyela nsogbu otu a bụ na ọ dịgo ụta na ha nwa makwa na m na-agba mbọ ịma na afịa na-ere na mụ amakwa anya ya speka transparent my focus ọya mụwa na ahụ maka ya mana ndị na-anyakwa n'ụzọ ebe ahụ na-ere ahịa amakwa na onye mbọ na mụwa na ọwụ mfugo ihu like this mmago nke ga-adịghị mma n'iru dịka otu a m nọ kịta ịma nke ọ ga-abụ m tinye n'ihu ọ dị m mma nye gị ugogbe anya yiri ịpụkwa n'ụzọ ndị mmadụ ga na-ajụ gị ka onye nyere gị ụdị ugogbe anya ogene na-afịọ nwa si na-eme ya mana ihe na biznes nọ ntụ na nna laaki ka mma ya ọfụma anything na-eme nna laaki ka mma isi ya ọfụma so mamasị m ka mụa enwela nsogbu ya ga-enye achọrọ m obere ego ka m nwekwara start ya ọzọ na Chukwu ga-agbata ọsọ enye ka so wetazi ya ihe dịka 5,000 nye m start kwa again gbara mbọ until ruo aka mụ na gị n'ụta na ya wee wụrụ ahụ one bụ ihe iji wee na-agba ya bụ mbọ nke a emego ya afọ abụọ na ọnwa isii. Kenneth, gị nwa afọ one ka iji wee na-agba ya bụ mbọ? No, 4 years na afọ ịnọ. Afọ ịnọ. Ka ị nọ na-agba ya bụ mbọ, ị nwetego ebe ibi, nweta ahịa nke gị bụ nọ gị nwa onwe ya? Ọ bụrụ ebe m bi, enwetego m ebe m bi, beta m na my senior brother bi. Gị na mmadụ bi. Chime? Nke m wawụrụ na ọkwa tụrụ ego ugbo anya akwanyekwara m ebe m bikwa na na mụwa jikwa ya agbakwa emekwa ọfụma ka ị ga-abụ na akwụkwọ na mụwa ga-ama onye ga-enyetakwa m aka na ya nne ya emekwa a ga na-afụkwa ihe si na ya bụ na ọwụ biznes mma anyị ya. Ọ dị mma ka o si na dị ịma na ihe a ọtụtụ ndị mmadụ ga-enye ya. Achọrọ m ka unu na-abụ ka unu gwa Igbo ndị ọma na-ege ntị ihe ọ ga-abụ ha mere unu, ha nebanye anya gbasara unu maka na otu si wee fụ unu na-agba mbọ rinne. Kedu ihe ọ ga-abụ ihe nwa bụ ha mere unu obi adị unu mma? Kenneth ngwa. Ọ bụ ndị Igbo mere m obi adị m mma, onye nwere obi ike ji because ọ na-aka mmadụ ibe anyị ka Chukwu ji enyere anyị aka. Chukwu anaghị ịga anaghị esi na adapta mmadụ na onye Chukwu nnu nọ n'obi, Chukwu metụrụ aka n'obi ka o nyere m aka ịchọrọ m ego mụ ụta na-agbagharị. Ọ bụrụ na mụ na ụmụ na ihe m kwadoro akwado n'ime ebe ana m eme ya na ọbịa Chukwu ekere m ka na-ewu ihe mmadụ abụ onwe na-ewu ihe mmadụ ọzọ bụ na mbụ onye na-ewu ihe mmadụ na last Sunday gara aga ụta anyị na-ere ahịa na ụzọ. O nwere onye na-ụta moto nọ na hold up phone, this phone ahụ ezigbo phone dapụrụ adapụ, ọ nọ n'elu moto. So oto ahụ na-egosi na mụ abụ onye izi fụrụ the phone but mmadụ gbara the moto round. So mbịa wụrụ the phone kwa aka na the moto, see the woman, husband and wife with another two guys nọ na two boys nọ n'azụ. You see I know do na get this. You see me no this. Ima no we so ne he like ota na ekwu na no we ni na afund this na ere ya na ụzọ awata so ba na go. So mu a we na akwa kana the woman o ba say why na kura kana glass I want to rob me or something like that. Ma go ku mu ma to na ga the other say meet the man say oga na so na beke. So oga na get this phone. The man I want say that sim we say for top of your motor. Ya nara the phone onyekwe the phone gawara onwe. So ka nga chaziri we gote mmiri nwuru na apụta mmadụ na the man agbaju na ebe apụta anasị si mmu wanji wenye wo the phone nye the man. Ego wata na man ha opportunity. Some people na ekwu say forget na nne na ebe ahụ ya bụrụ na my opportunity
ego the phone ego ka ngerepte na as rate 10,000 20,000 ka onwe ebodu maga okay water so the man nwunye we si m no mu a because those boys are block gị ụzọ na oge weta ezigbo ego na the phone all this latest one kind phone dịka BlackBerry now so see the man oge weta ego so afuze ka the man afuze we kpọwaze m we wuru 200 naira we si na m no mu anyere the phone so we wuru 200 na-enyezi m si ya mba si ajide gị na onwe hem ji that money just no nsogbu no I'm not surprised ka m pụta mara agbaji oke so ka the man pụwaziri some of them ndị otu a na-asị m na mama run ihe opportunity chukwu nye m na mama na Lagos land of opportunity si a na hotel ka isi wee chi ya na ma chighe like that ọ bụ na m na-eche like that na onwe odo anybody n'ebe a ma na wo the phone Kenneth ihe m chọrọ ka ị mara taa bụ na onweghị ihe ọma imere mmadụ laa n'iyi ma mmadụ akwụghị ụgwọ ya Chukwu nwere otu o si akwụ mmadụ ụgwọ ya obi dịkwana m ụtọ n'ihe anyị kọrọ maka na ọtụtụ ndị mmadụ nọ na-ene anya na ya Chukwu ga-agbatara gị ọsọ enyemaka ị na-anụ ngwa Chimere kedu ihe ị chọrọ ka anyị bụ anyị Igbo ndị ọma na-ege ntị gịnị ka ị chọrọ ka ha mere gị nke m ahụ na n'ime ahịa mụ na-azụ ugegbe anya na akwa na m ga-afụ onye ga-enyetara m aka nye m ego m ga na-agakwa nke a na-akpọ n'obodo oyibo na-ebunatakwa ahịa ka anyị na-alụ ịchọrọ na-atụbata ka m na-atụbata na ya Naịjirịa na m ga-anụkwa ya ọfụma maka na ọ wụ ihe ndoro m anya ezigbo ego bịa nọkwa na ya ezigbo ego dịkwa na ya ọ ya nwa ụmụnne m na ụmụnna m na-anụla ya n'ọnụ ha na-abụ na ahịa onye ọbụla na-azụ na ha ama anya biko otu ọbụla unu si wee ebe ọbụla unu anọ na wee na-ege m ntị taa onye ka nna gwa unu na anyị nwere ọtụtụ ndị okorobịa na-agba mbọ ọ bụghị ihe niile unu hụrụ nọ n'okporo ụzọ na-achọ afọ ha bụ ndị oshi ụmụnne m na ụmụnna m na-anụla anya nke taa aga m na-ekwu ka na-ekwusikwa ike na onweghị enyemaka anyị nyere onwe anyị lara n'iyi biko nyere na onwe unu aka anyị fụ ha na ụmụ anyị na-agba mbọ biko ka anyị nyere ha aka maka na onweghị enyemaka inyere mmadụ lara n'iyi anyị ama o nwere ike onye inyere aka ọ wụrụ na nwanne gị ma ọ bụ ikwu nne gị ma ọ bụ ikwu nna gị ka Chukwu ga-esi na ya wee kwụọ gị ụgwọ ọgwụchagokwa ka ọ ha nta ka o si na dị anyị ga na-afụ I would like to introduce